Ndewo keke me. Aha m bụ Ijeọma Akugwe. Ọ bụ na ha bụ gị ile ihe onyonyo a nke na-akụzi Igbo. Okay, so my name is IJ Ijeọma and I teach Igbo. All right. Okay, so ihe m nwere ikwuta wụ nsị ka m bịa na o teela nwere ihe ndị na-ahazi, so emebere video for some time. So m ga-achọ ịma ihe na-ara gị ahụ n'ịmụta Igbo. Okay, m chọrọ ka ị dere m ya ede na comments. Write it in the comments for me what you are struggling with in learning Igbo language. What area and what in particular is it that you would most want to be helped with? Okay, so ke ihe na-ara gị ahụ n'ịmụta Igbo. What are you struggling with while learning Igbo? Dere m ya na comment. Okay, all right. So ngwanụ emecha ka m gụọ ihe m dere. Daalụ na-asụkwa Igbo ka ọ dị.